Ọkwa na ada nwere obi nne ka a na-akpọ nnukwu ada. Ada ga-anụ akwa nwanne ya, gbatara ya ọsọ enyemaka. Ada na-enete nne na nna ya anya ọfụma, na-ene ya anya n'azụ. Ada bara uru, nwa amụsiri ike. Ada ga-abụ akpọọ ya ofu ugboro, ọzọ ugboro asaa, agụ nwaanyị. Onye a na-akpọ ada nwekwara na ife ọ na-eme, maka na nwaanyị dị, mana o nwere nwaanyị ka ibe ya. Ọ dịrị izi ịbụ ada because responsibilities choke, and if your skin no full, no put body. So maximum respect to ndị niile bụ ada n'ezinụlọ ha, maka na ihe a na-eme adịrị izi.